Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya ajaro ngongo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya ajaro ngongo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya ajaro ngongo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya ajaro ngongo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya ajaro ngongo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya ajaro ngongo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya ajaro ngongo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya ajaro ngongo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya ajaro ngongo gị na ụzọ dị mgba agba mgba ka gị na-efi ọnụrụ sire na ọja mụrụ gị ebe ka isi na ike gị na ije si jede n'ebe Silas n'anya ajaro Madam Silas. Madam Silas. ndo Silas Nwaaba Madam Silas. Anọ m n'ụlọ ọrụ ma elefe anya lekwetekwe nga masam tụkpa ahụ n'ọdị tụkpa ahụ dị fụmụfụ tụkpa ahụ ewu ọtụfụ amala ekwetekwe nke Madam Stainless ọ ga-akpọ ụmụ okorobịa ndị ndụrụ 50 adịghị mere ndị moto vụtara m ka moto ndị ka bụ ngoro gwụrụ moto agara m ta nchenji ego ya moto ya igbere ego nye m ọ dịkwa agbarị ka m moto m gị ji hụkwana ego m gị ji nweta gị ya ke ndị mma adụbụ abalị labụ anọ masafụ lekwa Madam Stainless na ọ na-akpụ n'ọkpọ ụmụ okorobịa ndị akarị 50 ma atụ isi sita m ugo ndị ahụ m oji n'ukwu ọha maka ha ji wee kọwa ihe nka kom duka eledufu m anya ala ndị kọwa ihe nka bụ na aka kafa ji wee kọwa ife mana fa na-ele ayọ nọ biem ha n'ihu biem n'aka mgbe ndị eti ahụ dị fụmụfụ ndo Ọgasai akwụ ka nsi ba wee bata wee nụsịa ka mmadụ na-eti woi ọ gịnị kedu ibe dị ijele ori n'abalị ka ihe ime onye ohi mgbu ọ mara Apolos mebe ebute ebe ụlọ ọrụ m mechiri ọrụ ọ hafụtala ndị ike ọ dị mgbokwara nọ n'ime ndị ike nga Apolos ahụfụ ndị mgbokwara ndabara ime mgbokwara isi ọkada ya mee n'ime mgbokwara ma kpọwee ya kpọwa Apolos ihe na-ekwu na accident dị ibe ngwanụ Apolos nke nwakwa Apolos nke gị na ya nọ kịta Apolos ọwụzi majik ọ chọrọ igbu gị egwu beto onwere ibe mere ya nụ o fele efe gburu ọkwa ekwuru m ekwu na Apolos a na-agwọ ọgwụ ọgwụgwụ apụsị m gwara ya na ọ na-agwọ ọgwụ nke ọ na-efe efe
ọ bụrụ na gịnị ya nwere ibe ịma na ọ gwọrọ ọgwụ eziokwu adị ọ chọkwa ka ya gbuo gị nye na Apolos ndị m agụ ya okwu n'azụ Apolos jigodo nwayọọ biko ka m gwacha anyị ibe ahụrụ ibe mmiri ọkụ ya bịa mebe akwụkwọkwa nke ọ dị mo ọnwekwa ibe mere ya mma bịakwa bịa jide gị ekwuchagokwa atị ọnụ ngọtara ego ka wee jee ụlọ ọgwụ atị ọnụ akwụsịa m onye ọbịa ijiji be anụ be azụ ebe ọ bụ na akụrụ kpọmite isi na ya dị ya niile sọsọ gị nnọọ nwaanyị ọ bụrụ ode eji ntị anụ ebe a na-egbukpo m agbụrụ ha kpom nye nwaanyị gbapụta ife niile bi na ya dị ya sọsọ ya bụ onye pụtara ebe anụ akwu okwu na-agbọrụ ntantantantantantantam weta ego ya eweta ego shishi oji ọkụ nwaanyị nke a bụkwa akịrị ama oke ala ebe ọ bụla o furu nke onye nnọọ bụtakwana ego na ekwana obi ya ma gbabido ọkụ ebe ị mụtara na ama enweghị chi ọzọ ya zara onwe gị afa ka m gbakọgodo ihe dị na shọpụ a ma nọwa ahịa ọ dịsịkwa ya marakwa m ụdị ahịa dịkwa nke amakwa m na fa na-achụgharị m na-agba ka mgbakọ na mwepụ ya zara onwe gị afa nwaanyị na-anya onye na-apịzi ife ada ma mgbe mmadụ bata Apolos ọkwa gị nwa bụ Apolos ọkwa gị nwa Apolos nke abụ na-agba ọkada nke abụ na-agba ka onye ala n'ilo oge nwanụ ka bi n'akụkụ ebe anyị bi rapụ ebe m bi ịbagoro m ọkada bifo ana m aba ndị ọla ala ọkada abụ m onye ala ana m aba ọkada ndị ala ọkwa ọkada nke ka iji enye ọkada ga-azụ gị gị nwere shọpụ a ala gbachie gị ntị maka ọ na-eme nna aga chegoro ka m jụọ gị si gịnị jụkere ibe abụ ịjụrụ ọzọ ọ nwere ibe ịjụrụ m oge a asị m ma ihe shọpụ gị ka onwe ebe ọzọ nwere shọpụ ajụjụ nke anyị bịa ịjụ m ajụjụ onye nwere akọ na uche ka ajụjụ onye nwụrụ anwụ ka ị na-ajụ m ị makwa ibe onye nwere nwa ya ajụnụ gị ajụjụ ihe m ji ekwu maka na anụ m na shọpụ gị na-apụ anwụrụ m wee sị ka ọ dogoro na-eme na-apụ were m ọkada na-eso gị na-achọ ka mmụta ebe ị nwere shọpụ achọrọ m ịzụ nnọọ ife tinye ya n'ụlọ ife a na-eri eri onye ka m ji were kaadị ị nwekwa POS ọsọsọ gị na amụrụ ife a na-akpọ POS nke a na-etinye kaadị ị nwekwuru ya ife na-azụ bụ ibe maka achọrọ m itinyesi ngwa afịa n'ụlọ achọrọ m imefu stọk ka m gwa gị ihe mere che ka m gwa gị ị ka akpọna ngwa ahịa ị ka akpọna ibe ị na-azụ ọgwụ ịma na olu nwanne nya ndị ori bịa ebe a ha bịa dọba moto be n'ebe nụ wee buo friji ịtọ ka ọ dị butere ebe a ha buo ibụa busi na n'ebe anụnwa niile dezi onwerezi ibe dị ya nọ onye maka ife ụmụnna ya agbakọ ọnụ na-ewepụ ka mmalụ n'ụka ahịa si wee na-agazi ndị ori nke emekarị gị n'ebere nsogbu adọrọ nke ha bụrụ agago ndị niile na warehouse si na ya were sị m ịna-adọ shube ka ebe friji na-adị ebe a ofu ya abata ebe a ebe bụ sọ friji ya bụrụ nwere ife na-ere friji ka ị na-ere oke mụ zipụrụ ndị ori ife mebe na m ezugo ori ka a napụzi ịzụ azụ ka ebe ị kpọrọ m onye oshi mana eche na shọpụ gị ka m si anụ na shọpụ gị na nwaanyị nwa n'obodo ọkwara nwa nwaanyị nwaanyị n'obodo oyibo anyị adịrị ịbụ ọsọsọ m nwa gị anọdụ nwa m nọ Dubai na Dubai ọ Dubai na ị nụrụ news enye n'abalị ebe 10 na gọọmenti ndị Dubai ekpokọsigo ndị isi ojii niile na-agba akwụna na befa onye n'ụlọ mkpọrọ na-ebunata ha n'izuụka na-abịa ịnụrụ ya a ebunata nwa gị nwaanyị onye nụrụ n'izu a ịkpọgo nwa ya taa gịnị ya kwuru nya a na-agwa anyị news enye n'ebe 10 nke abalị kpọọ nwa ya nwaanyị n'ụtụtụ a ege news ọ na-emeru n'abalị n'abalị anyị ebunata nwa ya nwaanyị mgbe ahụ nke ị na-eme agwụ ebe nwere ife m na-azụ gịnị ka m na-azụ ka nzuzi ego oyi ọkụ isoro oyi chọrọ isi ụlọ ahịa
Apolos. Yes, I'm not no nche pure water here. Ibi no ki ha yi na Apolos. Gịnị ka ị na-eme? Ibi no ki ha yi na Apolos. Ka nzuru nke ka mma. Apolos, nye mi ba. Ayo kwa mmegbu mmadụ ebe a. Apolos. Mmegbu mmadụ ebe a. Apolos, nye mi ba. Ị na-akpọ mmadụ. Dobele mi eba ka ibu. Achọrọ m izuru ya. Abịa kpọọ m onye oshi. Dobele mi eba. Ka akpọ mmadụ onye oshi ozuru ka ọ ga-afụzi ife ahụ wee na-akpụ ya onye oshi. Mgbe eji m nke a na. Eji m nke a na. Mmadụ ya akpọ onye ori. Ụwa ya gbakọrọ m na go. Ụwa ya gbakọrọ m na go. Piano, timi na no. Piano no gbere nye m chenji mo. Onye jigi chenji. Onye bụ onye ori. Piano no gbere nye m chenji. Onye ori ka ewo. Dobele ma aya. Ọ bụ na ọ bụrụ ofu na ịbụ nne nwaanyị sụọ gị fa n'ụwa gbara sụọ polisi. Ị na nwa gị nwaanyị nọ n'obodo. Chere ebunata na ọrịa next week efu nke tọzi ya ti. Anyị ebunata ya nke ị na-ama agwụgo. Angwazi ya gị. Ọnwa nke a na-ekwu mba nọ Chineke nne. Ọkwa mụ na ka ọ dịkwuru okwu. Ibe nke anyị rakwa nwa nwa na-akwa agba achawo. Chineke nne. Hey! Joyce, ka ebe isi kwara? Ha ga-emebe oyi nwanyị. Ahụrụ m be Apolos ebe a na-echi onye bụ dega Apolos nwa ị nwere agba ihu ede biko pụọlụ m ebe a ịmụrụkwa ihe ọbịa bịa kwuo na asị na nwanne gị nke nọ Dubai na-ejidechalaba kpọ ịba n'ụlọ nga na a ya ebunete nyawo Apolos na ọ wụrụ nwa m ka m were igwe gị ka m were bee ya o tupu nwaanyị a bịa ifo ka pasi wee kwụsị nnọọ Silas ụbọchị ha ga-akwa bịa na-abịa bịa gbu n'ebeba gbuwe m n'ebe kụgbuo ma kụgbuo amaghị m ife na-ewe kịta ife na-ewuzi nnọọ mekaniki lụsị ọla ga-enye ya ego akụbie ife anakụ ife Mmasi ọ gịnị nke ị gara na WhatsApp ebe na-arụ ọrụ ọ dịkwa mma ọ dịkwa na mma o ọ dịrọ na mma mba so anọ m n'ime ụlọ gwasie anyị maka ego lesịrị m abalị m iwe si n'azụ ụlọ wee mepụta wee jebe ọrụ nchiche bikwa gịnị back to send anyị mpa ife m bịarụ tata bụ gịnị ka inye m ego lesịrị m a sị na ya kwụrụ ya taa na ya enyerere m ya tata Mmasi asị m ka njọ ife na-ekwu okwu n'ime gị ọ batrị etinye n'ime gị na-ekwu okwu ka ọ gị nwa nke ọ bụla ịkpọ ya mpa ife mara na abịa were ego lesịrị m na ya enyerere m ya tata fọm si ebe a mmenye ya ego lesịrị idebe ụlọ akwụkwọ jee gwafa ụzụka ọzọ next week nye gị ego lesịrị a na-enye gị ego lesịrị kwa ụbọchị nyaahụ lesịn nwanne ụnyaa lesịn ọ na ọrụ ebe dị ka a na-enye ego lesịn ifuru na ọrụ ike ka m na-arụ ọrụ ike ifukwa ife nna afịa ebe a ifere ga-eweta ife ka ịbịa so m debi ya mpa so ị na-esi ama anya otu ọ si magasịa mma wee sị m bịa ka mụ na ịbịa soro ka ị na-emekọsị ife mekanik ọkụ ya mpa ọma lele mpa ọkwa ifo ọma lele mụ na ya esokwa mmekọsị ife a niile o aga m eso ọkwa ife ego a aga m achọ ile ego achọcha ana ikwu ogologo okwu anyị eti ọkpọrọ futuro ọzọ tọsịkwa ya ka o esi wee mpa ekwụsịkwa m o Mmasi mpa anyakwa m o Mmasi imekwa na ọ bụrụ na mma mgbe m mezighị nne gị ife o wee dị ime gị wee mụọ gị ana m asị na nne gị gba akwụna wee bịa bunye m ya nye nne gị mmasị otu onye m ji afụ ụzọ di na-emezi m one a hei afụjuo m anya ọ bụ na nwunye m ọ bụ na oriakụ m ọ bụ na ife mere nne ka m na-arụ ọrụ ike na-atagbu onwe m n'afọ nwa wee na-eme m ife a So after this one, you can't do regular in as well also.
gị na ndị Eliza ha na-eme ihe nke nsị karo ihe ka nche Eliza kịta na bikọs ndị mọ na-ekwu chere mas ihe agụwa aga na agwa lere ya anya na ọ mụnwa na so ihe na-agwa anyị gbawa eziokwu ihe na-agwa gị bụ eziokwu na mụ na nọpụta na-atọ gị asị na ata ngọda akpa uro nkata ha ghọọ ngịga so ifugo ya na ego na-ewefere ya na chere mas ọ gị mara mma niile a ọ mụnwa na ego na-ekwu ego na-echenji ọbara o chenjere my blood Igbo togokwa na-agwa gị na ka m ga-esi ahụ pat na teti ka m gosi ha mba ka m gwa ha na ihe na-agwa mgbe ahụ eziokwu ịmakazi olekwe na ihe niile nke enye akọ n'olu ị ga-enyekwa m otu mgbe ọ bụ iso mee ihe a na ka nke iso m agaje studio na ka ebe ihe na-eme kịta anyị na-aga na studio ka na-aga na ka achọrọ m Eliza nka ihe njiri ego karo onye fọrọ n'anya nke ahụ nke m mechie mba anụ n'ụlọ m etinye ya na-ama aja ga onye bata ya na-adị m onye nwe onye ngwakwa ya na Eliza, ememe ihe ọjọọ onye ga-ebe Eliza. Eliza, ememe ihe ọjọọ onye ga-ebe a. Nwe ihe mere gị na. Ị na-ajụ m onwe ihe mere. Eliza, bụrụ na ajaju, asị gị mmere ife ọjọọ nye gị nga. N'ilere ahịa gị. Eliza, mgbe ị bịara ọhụụ, ị na-ere uwe ya na-ere okpu, na-ere ugbu a ọ ka bụ mmanya na-ere. Eliza, lee ya. Ọ dị mmanya ka ị na-ere. Eliza, ihe ọwụ ihe m na gị kwuru na ufu obi na-afụzi mmiri. Mmere ife ọjọọ bụ ihe na nga ezi kedu ihe akpọ Elizabeth. Mmere ihe ọjọọ si chedu na ema na-akpị ya. Ihe m na-agwa gị bụ gịnị ụbọchị ọzọ m ga-ebịa nga. Ama ịtụtụrụ ife a tụpịa n'ogige a. Ebe ihe ekwu agwa gị. Eji obi ọma mgba gị egwu ala agwa gị ahụ. Ị na ihe m na-agwa gị. Ụbọchị ọzọ m ga-abịa gị egwu tụpụrụ obi ala. Ị na ife m na-agwa. Ị na ife m na-agwa gị. Chukwu ajụjụ m. Rose dịrịkwa abụọ n'ala ahụ. Rose dịrịkwa abụọ n'ala. Akwara nke o. Ụbọchị ọzọ m na mmechi ihe a pịa gị n'isi. Gaa jụọ kwa ese m. Jụọ ese m. Obiọma m na-eji bịa egwu ugbu a na-agwa gị ya. Gị na-akụkụsi ọnụ. Ụbọchị ọzọ m ga-abịa. Ọ bụ mkpọrọ gị dị o. Ọ bụ mkpọrọ gị. Ka m na-agwa gị. Nwa. Eliza. Nwa na na-agba ọfọ. Okpu mbiko, nye m ego okpu m ịzụrụ m mbiko. Okpu gị. Nke a mere ndị ka ndị akwụna. Were akwụkwọ biko. Akwụkwọ ihe m gwara gị. Ekwe wee ndị ọfụ obi. Mma gụbọtụ makasịa gị otele. Aba bụ ukwu. Ifuru. Ọsa ndị onwe ndị n'ezi anụ. Okpu a na-akọ eli. Onye ara. Ifuru. Imelazi etu a mekwa m jide ebe afụkana dịka onye akọ ili. Ọsọ ndị onwe ndị na ike agwụgo m n'ọrụ a ife na-agba na mba isi na-agba m popcorn kedu nwaanyị a ka onye anyị mmanya Madam Rose na-abụrụ ukwu a bụrụ na-agbago ịgbadata na-abịa bịa ebe a agụ kalịsịa nwaanyị ọma afọ ukwu egbu ewu nwaanyị owere lekwe na anya ịyafụ egwu mmadụ ofu ụbọchị agwago m gị ị na-aga iji waya na-azụ ụkwụ na bikos ị na-azọdo ụkwụ nwere ka iti si ya na-eletaga iji waya jee nye m ihe na-eri jee ka inye m ihe na-eri ịma ihe na-eri mgbe mbụkwanụ ị na-ajụkwa ajụ ọsịsọ na ọdụrọ m ka iwu ka m gbanyegoro ife n'isi mmadụ niile step down isi na-agbazi m popcorn ka mma n'ife na-eme one ka a ga-aka one ka a ga-agha na ọrụ ife na-eche ịmarụ ka m tinyegoro ife n'isi ọ bịago Madam Rose nye m nke nna aṅụ ịda ya ana m aṅụkwa ife ahụ ka aka nna aṅụ unu enwere go bed ihe a my brand ọ jụrụ oyi ya mere m ji jee wetara m go bed ọ jụrụ oyi ọjụghị oyi obodo unu ọ jụrụ oyi kịta ịfọrọ ife na-ada nsogbu adịrị ịfọrọ ọgụ ụbọchị na-ada
na o ihe nchọ ka ngwa ike ọlụ agwụgo m ọ ya abụghị ihe ọgwụgo m chekatago m ka a ga-esi ya okwa ihe ichepụtara ebe ahụ ọkwa ifuru ọlụ a na-ege n'anya na mbụ na ọ na-abụ esite n'isi ebe alụ isi ebe ego anọrọ anyị nkịta ka ị bịara ịmakwa emepe mepere m mmanya ịchọkwa ka emeghere gị mepere m mmanya imepechara mmanya ijezie mepere ya ka o nwee ike na ọkwa otu okwu ahụ mmepe na mmepe emepe gị ihe wetakwana glass cup na mụ adị m ahụ with glass nwa na-elere m ahịa fụzi m ya ọ ga-ahapụ ebe iji ụkwụ na-achụ chịkọrọ kọstọma niile na-akọrọ nwatakịrị ọrụ nwatakịrị bịa ka ọ tụrụ aka chi bịa bụrụ ukwu na-aga ka onye ya arapụghị gị jee chụba nwatakịrị ka ya tara ata chekwa ka ngwa unu nwụchakwu na-edowere m ego kọsị nke unu nwụrụ asịgo na-enyerekwa m ego Chineke kwere iwe ijekwa na friji ma ngwa mmanya ụlọ ya mba ọhụrụ na anyị na-ese ese m sị ka m kọwatala unu mba ejirugo m gị ụgwọ anyị na-esezi eze he ịbịakwa na agụkarịsịa ihe ha na-agwa maka ụmụ nwaanyị ndị oyibo si when money dey woman dey when money go woman go ndị oyibo emere mistake akwụsịbekwa ha ọrụ ọ dị ntu a ọma nlele ya bịa agụ anyị arapụ ọrụ ahụ kee nke mmadụ ya ebido n'ụtụtụ na-agagharị isi n'ụzọ nke ipeta ụzọ nke a ịkụ aka na geeti onye ya pụta ka ife chọọ isi na-ewukwa onye nepa ọkpachie geeti gbaa ọsị ife anyị na-eyuzu uwe prepaid mita ka ife na-akụrụ aka na Chineke nna ọrụ a ndị ọchịchị nna-achị ugbu a jidere ọrụ anyị ya saa onwere uru ọba n'elu wikendi ọkwa taa wikendi anyị pụta amamma nkwụ obi ma ụgba ma isi ewu amam ụmụ nwaanyị n'one nna-anọkịta anyị n'akụkụ ka ezi onye fụ ọnwụ na ọgba nwaanyị ọ ga-ewepụ ọrụ olili ji lie ede si na ego ka ya chọrọ na ga-ebu ụzọ kwụọ ụgwọ ka anyị nwụọ otu ekpem anyị chọrọ ịnwụ na anyị arapụ ọrụ a ga-arapụ ya mana arapụkwa na gịnị ka a ga na anyị na-amụ ịbụ obere nwa anyị aba nnọọ striti nụ o nwere ife a nara eme ya striti bụ ihe a oke ewetara onye mba ọfụma emechaa m ga-akọgharị gị ihe afụ anyị ji egbu tọtọ ọkwa efuru ego nwa mba akụ karịa baa na striti m ji egbu tọtọ m ji akpọ ego na-esi isi ọkwa efu ụdị ụlọ ma m ya alụgharị ya ọzọ m ya alụgharị ya baa na striti makwa ife na-eme na striti emechaa ka m kọọrọ gị emechaa ka m gbuo olu gị Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ Silas Nwaaba Silas Nwaaba